ụmụ Igbo ụmụnne m, ana m asị ka ụbọchị taa mara onye ọbụla mma, chi foro taa ka o fotara anyị ife ọma. Ana m ekene onye ọbụla ife anyị na-eme na-adị mma, na-ekene ụnụ n'ụzọ pụrụ iche, ma ndị na-ezisa ihe onyonyo nke anyị na-eme na-akwado anyị n'ụzọ ọbụla. Chukwu ma nke onye na-eme ya gazie elu gị. Enwe ndụmọdụ m chọrọ inye ma anyị nwa ma ụmụnne anyị ndị na-agba mbọ n'ụzọ dị iche iche ife gbasara nnwere onwe ndị Igbo, maka na uche ofu onye adị ezucha. Ana m ekene ụmụnne anyị na-agba mbọ n'ụzọ pụrụ iche, n'agbanyeghị na ha gbara ka ụkpaka. Ndị nke a na-ekwu ebe a, ndị nke a na-ekwu ebe a, ndị nke a na-aba n'elu, ndị nke a na-aba n'ala. Ihe m chọrọ ikwu ihe gbasara sit at home a na-aba ọ dapụta mgbe ọbụla ekwuru ya osebe okwu, ndị a kwuo na ọ dị, ndị ekwuo na ọ dịrọ. Aka m eme ihe a n'oyibo ka ụfọdụ ụmụnne anyị ndị abụrọ Igbo bụ Igbo soro ghọta ndụmọdụ a, mana ibe nji wee mebe ya n'Igbo bụ na enego m anya fụ na ife niile a na-azọ azọ na ndị na-azọ ya afa ha ncha niile bụ ndị be anyị Igbo bụ Igbo. Ifere wee ju m anya, m wee na-ajụ kedu ebe amamife anyị bụ ndị Igbo dịzi, kedu ebe amamife anyị dị? Sit at home abụkwanụ maazị onye ndu wepụtara ya, nyenwa bụ onye wepụta anya bụ atụmatụ. Ọ bụgo na a na-eme ya na mba ụwa n'ọtụtụ ebe, nyenwa bụ onye bidoro ya n'ala Igbo. Sit at home na-atụzi anya na nke a aka ji ya na the interim leaders, though in different factions, na ha kwesịrị inwe new strategies. Ekwesịrị inwe pool of ideas. A na-atụpụta alụ, a na-akpa nkata ọghọ ngịga. Arapụgodu that method onye ndu debe iji gosi na onye ọbụla dị creative n'ụdị nke ya. Maka ofu mgbọrọgwụ ka dibịa ji aka ibe ya, ife agụ ji akpa ike dị ya na mbọ. Mana ọkwa ofu sit at home a o wepụtara emebi ya ọgbacha onye ọbụla ahụ. Nyanwa kakwa na-eso okwu wee ruo taa. Enyechagokwu m anya otu esi wee kewasịa n'ukwu n'ukwu. Afụrọkwa m any light at the end of the tunnel, mma gwunu nke bụ eziokwu. Adam ekwu ya ka m discourage ndị na-agba mbọ, mana echetara m n'akwụkwọ nsọ mgbe Peter chọrọ ịnụ ọgụ. Onye ọ chọrọ ịnụ ọgụ bụ our Lord Jesus Christ ka ọ chọrọ ịgbara ọgụ. O wee gwa ya Peter ya tinye mma ya n'ọbọ. Put back your sword for this mission to be achieved, to be accomplished. Jesus n'onwe ya enyere much attention to the saboteurs, the Pharisees and Judas. O nyere ha attention ka ha redistract na ya n'ife ọ bịara ime, maka ọ bụrụ ha na enwero such opposition na mbọ ị na-agba, na enwero Judas among your members, iwu ka ọ bụ na ife ahụ ị na-eme ama adịnata divine ma na ọdọrọ divine. Jesus did not give them much attention. Mana ana m ekwu ya oge ncha, ebe Satan mechara disappoint ya the Father Almighty, anybody can disappoint. Mgbe onye ndu dị free, ọ na-ekwu against few saboteurs, mana ọ na-enye ha the chunk of the time ha chọrọ. Odegwe ọbịa na broadcast ya okwutu maka ha ọkpa afọ onye ọbụla ọkọtụ maka ya few seconds kwube ife ọ na-ekwu. Ọ dị busy na-expose the plot of our rivals, the enemies, na-expose ha nkata niile ha na-akpa, ọ na-ekwughepụ ya n'ike. Onye kpatara broadcast oge ha ji akwụba ntị ọtọ. Onye ọbụla na-echebiri maka ya anụ something new. Ọ bụrụ ofe ife ka a na-ekwu oge ncha, and ọ bụrụ ọsọ maka ndị iro ya na ndị kpọrọ ya sị ka ọ na-akụ oge ncha. Nọọ ndị ji ọganiru ndị Igbo, ọ bụrụ maka ndị kewapụrụ ebe ọ nọ wee na-agba ya mgba. No, onye ha much time. Nke a bụ ofu ife, maka ọ bụrụ na onye ha much time, okay ma affect his ideology. Much of the expose o nyere anyị ọmanye anyị ya, maka ọsọ ọnụ ka ya ada akọ. Ife a bụ ife nyere aka oratorial ability ya bụrụ second to none. Kedu ife nji ekwu ife ụmụnne m? Na-eme mmadụ ịtọ a na-akpọ afa na mbọ a na-agba kịta. Ọ bụrụ Igbo bụ Igbo. Nke mbụ Mazi onye ndu,
nke abụọ Mazi Chika Edoziem. Nke ịtọ Mazi Simon Ekpa. Mmadụ ịtọ a bụ Igbo bụ Igbo. Mma akpọ ya nọ 3 warriors enwe with 3 different characteristics. Kịta Maazị onye ndu aka ji ya, ọ nọ na detention. Ife mmeji wee mara onye dị wise, onye nwere uche, onye nwere nghọta, onye dị mature between Mazi Chika Edoziem na Mazi Simon Ekpa bụ onye ọbụla bụ ụzọ tinye mma ya n'ọbụ. Onye ọbụla bụ ụzọ shade his sword bụ onye mma ama na o nwere uche karịa. A na-azọ gịnị? Anyị nwa na onwe anyị dịzie confused. Ife mere oge Abraham na Lot nwa nwanne ya jere ọrụ oyibo, osebe okwu ndị na-achịrị onye atụrụ na ndị na-achịrị onye atụrụ na-enwe nghọtafi, a na-azọ ana. Mgbe a na-enwe quarrel, Abraham being he was like a father to Lot, ọ nwa nwanne ya. O were uche okenye, maka okenye ada na ebe ụmụazị na-agwa ofe na-agha aja, kpata na ọ na-abịa ife mebie, ajụba na okenye ọnọkwa ya. O nweta nwata ya esi wee kpa agwa, ma ọ ka nwaanyị ya esi wee ke ekikere apụta, ajụọ na mmadụ ọnọkwa n'ụlọ mgbe onye apụ, maka ife nwata afụrọ anya okenye ya afụ ya. Abraham were anya okenye wee necha anya wee sị Lot, let there be no strife, let there be no quarrel, for we are brethren. O wee sị ọkwa na-ese ngwa gị nwa bụ Lot buru ụzọ kee iweru. Lot nwere n'oke anya wite mmacha ọ na-amacha. O wee buru ụzọ kee ana weru ebe nwere greener grasses, rapụziere Abraham uncle ya ebe nwere dry grasses. Ọ bụrụ onye bụ ụzọ pụta afịa n'ụtụtụ na aka eleta ego. Ịma na emechalụ, ọ bụrụ ebe ahụ Abraham were bụ ebe bụ Canaan land, nke ahụ kpọrọ nkụ ọ rapụrụ ya. Ebe nwere greener grasses mechaa bụrụ Sodom and Gomora. Anaghị abụrụ ọnụ n'ikpeazụ. Ụmụnne m, ife nji na-ekwu ife abụ na freedom comes from God. Ọkwụnụfụrụ nwere onwe n'aka Chineke ka o si abịa. Ife sọrọ mmadụ ma nke onye ndu na-agba mbọ ya ọ n'aka Chukwu. Chukwu sị na freedom ama abịa ife ọbụla gị bụ mmadụ na-eme ka ma etunye ndụ gị na ya. That's God. Ọ Chukwu na-enye freedom nke na-atọ atọ, ọ Chukwu na-enye ya. Ije ma na Bible efu na oge Moses na-agba mbọ ka ụmụ Israel nwere onwe ha, all his dependency bụ na Yahweh. Ọ na-akọnsọlt ya. O je nụta ọ mara ife ọzọ ya eme, maka onye ọ na-fight bụ a monarch. Pharaoh was a monarch. Gị nwee challenge the authority of a monarch will cost you your life. Ma ọ na amara onye Pharaoh bụ. Moses ejebe ha n'ike aka ya. Moses anọghị jiri aka ya na plot strategies, jiri aka ya na-ewepụta method, jiri aka ya na-ekwu ife sọrọ ya nụ, na-enwekwa quarrel among the Israelis. Ọ bụrụ ife a ka ọ na-eme. Attention ya niile dị ebe Yahweh nọ, maka onwe onye zipụrụ ya. And ọ bụrụ na aka Chukwu adịrị ya, o nwere ife ihe emenwu. Go to the Bible. E nwere na Syria mgbe agụụ bido gụba ndị mmadụ ụgani wee dị, nke na nwaanyị kupụtara nwa ọmụ n'afọ gbuo ya rie. Na 2 Kings jee gụọ chapter 6. Ije gụọ ya efu ebe nwaanyị bupụtara nwa ya rie. Nwaanyị ya na ya na-abụ mere agreement, jụkwazie na ọ ma kupụta nke ya maka o rijuo n'afọ na nwa onye nke ọzọ. O bido kpụwa brain. Ife mezi n'ikpeazụ nke eriri nwa ya jee kpesara eze na o kupụtara nwa ya ha rie. Nwaanyị nke ajụ na ọ ma kupụta nke ya. Eze wee dọka akwa ya na ụgani dị na be ya, o ruo na nke mmadụ iri nwa ọ mụrụ. Eze wee oge dị human si, my king help me. Eze wee gwa ya something. If the Lord doesn't help you, who am I to help you? If I have the statement of a king. Ọ bụrụ na o nwere any freedom fighter ekwetara na Chukwu na-enye freedom, onye ife ọ na-eme barrenness of a busy life, I must tell you. And ikweta na Chukwu, ife niile abụrụ tigbuo zogbuo, ọ bụrụ mba, ọ bụrụ ịkpọ iyi, ọ bụrụ, we have to take it easy. Nenenu ndị niile mkpọrọ afa, ọ Igbo bụ Igbo nọ n'isi ife niile a na-azọ. Maka ọ bụrụ na onye mebi Akwa Ibom asị ya na ife na ethnicity abatago ya, mana unu na afọ na Igbo bụ Igbo, kedu ife ọ ya ejidiri otu agaba? Just absence of onye ndu a year and few months. Mana mmadụ mere ife initiate na-anọchọ ya na-enye lecture, were the intellectual capacity and the capability ya wee na-carry people along with his oratorial ability. Ọ nọchọgide ya
nwa ọgaranya abụrụkwa ọgaranya. Nwa ọgaranya abụrụkwa ọgaranya. Ife ndị enye ndụmọdụ abụ na azọ n'ife a ka anyị azọ ya. Ọ na-emezi ifere. Ọ na-emezi ifere. Anyị ajụ onwe anyị ajụjụ maka ọ bụrụ na akọrọ ọnụ agaba ị nwere ike ịgbaghara nwanne gị enwere onwe a wee dị internal crisis ebidokwa ozugbo because the other group ya agba mbọ ịkwatụkwa ndị nke ọzọ ka e wee prove ha wrong. Forgiveness is one of the major qualities of a good leader. Without reconciliation ka e wee gbawakwa mba a na-agba agba izu maka izu ka mmadụ na-eji ewepụ reconciliation a man na this struggle is dead on arrival. Ọmụnwa na jee ka anyị na ya n'aja. Onu onye mma na-ekwu jee ka anyị na ya n'aja is dead on arrival. Ọ baghị uru. O nwee fewe piano nwụrụ anwụ ịtarị. Ife o ji abụ onye ndu kwuo okwu ege ntị ọsọ onye ọ nakwụrụ onye ọ nakwụrụ n'agbanyeghị na-emewa anaghị obi ọ na-ekwu okwu mgbe ụfọdụ enough the anger in him. Mana ofufe ya ejigodo aka bụ na mgbe ụfọdụ o butuo. Oge Fada Mbaka ya na-ejere inwe nghọtafie emere gịnị ọ sị ya na Fada Mbaka bụ onye nke anyị o butuo. Mgbe ụfọdụ kpọkwa afọ ụfọdụ politicians ya ọ sị na nsogbu adọrọ na-emecha anyị agbaghara ha jee cheki jee gbakọ some of his broadcasts. So enwere that modicum of forgiveness, enwere that space in his heart. Mana nke a bụ ọgọdọ dọwarụ nje akọrọ ọnụ adịghị n'anya n'azụ mmadụ na-akọtọ nwanne odee n'anya n'azụ. Come on. Echọrọ m nọ the best method maka ndị iro anyị nọzi n'akụkụ na-amụzi anyị amụ. Ha nọzi n'akụkụ amụ anyị amụ. So ọ bụrụ na nwanne gị mejọọ ịjụ na ime agbaghara ya ị na-agbapụzi ya afọ ebe onye ido nọ ma akwa na-ekecha n'ama eburubata n'obi. Kedu ife o mere ama iji gbaghara ya? Ka ewepụ ego maka ife ji reconciliation abụ ego pride o nwere ife ọzọ kamdị o nwere ife ọzọ. Ife ọsọkwa gị bụrụ onye ọsọkwa gị bụrụ ị na-eri gari na-eje toilet you are a human being ị na-akpụ ụra n'abalị ife ọbụla ịbụ emega spy. The boundary between life and death is not up to a second. Enwere na men kpara ike n'ụwa ife dịka Adolf Hitler, Saddam Hussein, Osama bin Laden, men kpara ike shake the world, many of them mecha atụnye ndụ ha. So ife ọbụla a na-eme tata iwu abụrụ na ya emegide ya nwụọ ka a nwụzielu ka the result ka Okeke jesiara amị ka ebutu ya. Onye ndu ejikịta anyị na-agba mbọ ka arapụ ya ọ dị anyị mkpa. Onye anwụ na ma ibe ya efuna unu ncha dị anyị mkpa onye ọ na-agba mbọ n'ụdị ya. Atụfukwa na mmadụ kpamkpam n'ụbọchị ya atụfu mmadụ ka ya ama uru onye ha bara. Atụfu na nwanne gị akọchasị na nwanne gị agbana nwanne gị ọtọ na public ịbatazie n'ime ụlọ esibịa ndochi ya akwa mbọsị moto ya egbu onye ara ka ya ama na o nwere ụmụnna. Ka anyị na onwe anyị na mkpụrụ anya ka anyị Chineke ya mere anyị ebere. Onye chi na-azọ onwe ya biko ife niile a na-afịọ ọnụ afịọzina maka ọ bụrụ onye ndu tacha afụfụ a ọ tacha afụfụ a pụta ana m agwa unu eziokwu ọ ya adị highly disappointed maka this rift, this quarrel, this verbal war, washing of dirty linen in the public. Ọ na-add salt to his injury. Ọ na-akọsi emotional pain, emotional trauma. Ekwugo m ọzọ, any refusal to reconciliation means pride, and the God hates pride. Ka uche anyị dị ya, ọkwa ndụmọdụ ka nye. Mụnwa nọrọ na grup onye a ma ọ na grup onye a, ife dị mkpa bụ Igbo bụ ofu. Ofu nne, ofu afọ ka anyị si wee pụta. Onye anwụ na ibe ya efuna. Onye afụtara na onye kacha ndị ọzọ mma. Ife ọbụla ị na-eme n'ụwa efuta onwe gị na inye onwe gị pass mark or pride. Onye ọbụla nwere nke ọ na-eme. Eme aka m ogologo ka m mkpụmkpụ, ihe aka m ọcha aka m oji. Onye ọbụla nwere special quality, enwere potential Chukwu nyere onye ọbụla n'ụdị ya. We need ourselves. Ọnwụ na-abịa ka ọ na-enwe pool of ideas. Maka ọ na-abịa ekwukata ife a, ọ dịzie so common, okwu a na-ekwu ama enwezi value. Jee na broadcast akọrọ ọnụ na ya, ma ọ bụ emere argument ma a na-eme power tussle, ịfụ na ọ karịgo the expose ekwesịghị na-eme ebe ndị iro anyị nọ. Ana Igbo niile bụrụ sọsọ ọbara.
biko nụ ka anyị bịakọ n'ọnụ ka ọ ya bụ onwe ife ọ na-ekwuru ama na ofu onu ka eji ekwu. Biko ka anyị yọọ Chineke ka onye anyị amamife. Without wisdom nobody can make good leadership. Kesa ihe onyonyo a, afa m brother Paul Chigbo. Ka udo chianụ, ka Chineke mere anyị ebere, mezie ana anyị, ma wetara anyị ife na-efu efu, nyekwazi anyị nwere onwe n'ikpeazụ. N'aha Jizọs, amen. Agenda Production.